Obi Igbo, anyị abịala ọzọ taa. Ama m ka na-eche ka anyị matacha ihe mere n'akụkọ a, ka anyị gaa n'ihu n'agba nke atọ. Ụmụ anụmanụ sị ka ha jekwuru anwụnta na ọ ga-ama ihe butere ahụhụ a niile ha na-ata. Ozugbo ụmụ anụmanụ rutere na be anwụnta, ha jụrụ ya ihe mere ede jiri bee nwee. Anwụnta zara ha sị, ndị nwe mmadụ, akụkọ m agaghị adị ogologo. Anyị bụ anwụnta ji ehihie mere abalị, n'ihi na abalị ka anyị na-apụ ịkpa nri. Ya mere, ebere m n'ogwe ede dị na mkpuke ahụhụ ọcha bụ Ndanda, nọrọkwa ebe ahụ na-ezu ike, ụra bụrụ m. Unu amarala na ọ dịghị mgbe ọnụ na-anụ ọkụkọ duri. Amaghị m ebe o jiri ekpute ọkụ bịa sọ m. Ọ fọdụrụ ihe nta ọkụ erechapụ nku m. Mgbe m si n'ụra walite fepụ, amaghị m na ọ bụ okporo ime enyi ka m febara. Anọ m na-achọ ụzọ ebe m ga-esi n'ime afọ ya pụọ, wee hụ onwe m n'ike ya. Ndị nwe mmadụ, mụ kelee Chineke fefuo. Akpachaghị m anya feba n'ime enyi. Ụmụ anụmanụ si ka ha niile ha bụ ndị butere ọkpaghị nke a, na ha ga-eje zụcha n'ụlọ ha ruo ma ha ga-amata onye bụ isi ihe niile. Ha ebinie gawa na be ọkụkọ dọrọ ọnụkọ n'afọ opi. Mgbe ha rutere, ọkụkọ kelere ha sị, ọha mma mmanụ o. Ha zaa ya. Ọkụkọ aga n'ihu sị, chi m kere m ị na-epigharị ebe niile na-atụtụrụ ụmụ irighiri ihe dapụrụ n'ala mgbe ndị ọzọ na-eri ihe. Otu a ka m jiri bata n'usekwu nwunye Ndanda, hụ irighiri ihe ndị dapụrụ n'ala n'ebe ahụ, tụtụrụ ha na-eri. Ndanda nọkwa n'akụkụ ụlọ ọzọ, akọrọ ụmụ ya na nwunye ya na ji ruru nke ukwuu n'ibe nne ya n'arọ nke a, na ha hacha ka aka ya na ụkwụ ya. Mgbe m chechara otu aka na ụkwụ ya ha, nke ọ ga-eji were na-atụnye ji ruru n'ibe nne ya, ọchị atọwa m. Anọ m na-akpa nkirika ọchị, jee gbuo ọnụ n'ichekwa ọkụ. Ebe m na-enweghị aka m gara iji tichapụ ya bụ ọkụ, m gbaji n'ọgụ ede ịtụ ọnụ m na ya. N'ezie, amaghị m na anwụnta bere n'ebe ahụ. Obere ihe ka ọ fọdụrụ ka ọkụ ataa ya, otu a ka ọ ha m n'ọnụ. Mgbe ọ nọ na-akọ ihe ndị a, ụmụ anụmanụ niile nọ na-achị ọchị n'ime obi ha n'ihi aka na ụkwụ ahụhụ ọcha o ji na-atụ ihe ji ruru n'ibe nne ya. Ebe ọ bụ na ọkụkọ akpọchala, ha niile eticha aja n'ike jebe na be Ndanda. Mgbe ha na-aga, ha mara na nkuku mmiri adaa n'olu. Mgbe ha rutere na be Ndanda, ha gwara ya na ajọ ọnọdụ butere ile aja anya. Ha gara n'ihu gba ya isi ije ha. Ndanda zara ha sị, ndị nwe ọchị, ndị nwe akwa, unu ndeewo. Ọ bụ eziokwu na ejichara m n'ikwu nne m lọta. Nke bụkwa eziokwu bụ na ji ruru n'obodo ahụ adịghị ebe ọzọ ruo n'arọ nke a. Mgbe m lọtara, anyị ericha nri, m nọrọ na-akọrọ ndị be m ihe m hụrụ, pụta ihe banyere ji. Ike na ụjọ bi n'ọhịa bụ ọkụkọ bịara na be m ka mụ na nwunye m na ụmụ m nọ na-akọrị, ọ bụghịkwa n'ama. Mgbe ụmụ anụmanụ pụrụ ịgba izu, ha kpọọ mbe ka ọ haziere ha okwu ndị a niile. M na-esi n'isi tụlechaa ihe niile e kwuru na ihe niile mere, wee sị, n'uche nke ya, onye ihe niile nyagidere n'isi bụ ahụhụ ọcha, mana mmadụ anọbeghị n'ụlọ ya kotu okwu n'ihi ihe o kwuru n'ime ụlọ ya. N'ihi ya, na ha ga-eje rịọ ọkwa ka o beghachi ihe o bere, rịọkwa ya ka ọ gbaghara. Ha niile ekwekọrịta, ọkwa wee gbaghara, wee beghachi ihe o bere sị, Chibo, chejileji, chibo, chejileji, chibo, chejileji, chibo, chejileji. Chi abụọ, ụmụ anụmanụ etinye isi n'ọhịa n'ụzọ ịchọ ihe ha ga-eri. Ndị nwe mmadụ,
ama m na iso m na-akpa nkịrịnka ọchị maka iyi ụkwụ na aka ahụ ọcha o ji na-atụnyere di ruo n'ikwu nne ya na ihe ndị ọzọ mere n'akụkọ a. Chetakwa na otu onye siere igwe mmadụ nri, ọha ga-ericha nri ahụ, mana igwe mmadụ siere otu onye nri, ọ gaghị erichanwu ya. Ikpe mara eziokwu, aka azụ dị ya. Otu a ka ọha m n'ọnụ taa. Ya dịrị nwoke mma, dịkwara nwaanyị mma. Biko, like ya, subscribe, comment ya, ma nyere anyị aka sịsa ihe onyonyo a ka ndị ọzọ soro gị lekwa ya.